Because now join all this broadcast, matter maka na share button. Oh, you went at this video, me to make a share button. Me to make a share button. Me to make a like button. Me to make a ifunanya. Me to yaka for as long as akaye kwegi. Meto makala share button. Meto makala share button. When I share this broadcast, Ekuma Michael Nabife. Good evening. Happy Easter in advance, my people. Happy Easter in advance, my people. I'm for some people are there and even the web begun. Metumaka na share button. Then Metuaka na F9, Metuaka na like. Now we are Kaiwapi also. Because now my broadcast this night I take time because now we face you. Go on a jekwado, Ishi niile. You know that tomorrow is the D-Day. Tomorrow is the D-Day. Yes, I know how Bagota. All Ishi about this broadcast. King Samalo. Good evening, my brother. Matoma can share button. No? Click here on the like and the love button. Nemetuyaka ka program saloko. Go. Happy Easter, Godwin Chinedu. Ipele Chinedu Metalo. Good evening. King Samalo. Good evening. Henwe choice one. Ụfọdụ n'ime ha anacha na n'ụlọ Easter kịta now. Ụfọdụ n'ime ha anacha n'ụlọ Easter enwe choice. Enwe Easter holiday ya na. Onwebe n'ụbọchị nụrụ ka enwelu Amadioha holiday. And enwe Amadioha holiday. Good evening, Didi Lovett. Now, before I continue, Obulu Nishi about this video. I will about 23 or 24 people now watch this broadcast now. I hope that each and every one of you, how mad do you know what a British Patrick, good evening. How mad do you know non define men and masse, or how mad in a quiet that masse. You got to go. Patrick Water, they don't have any choice. Hanchanina na chanu Easter for the Anagelugu, for the Sigo Lagos Nata, for the Sigabu Janata. Ka abịa gbuo n'Easter ka abịa lasha apịọm ụfọdụ n'ime ha egocha n'ọkụ ka anyị egbu echi bute akpa rice anyị eri echi gota tomato anyị eji wee mee stew echi ndị ya esi ofe akwụ onye ọrụ na-akwadocha na iruo n'ọkụkọ kịta iruo n'afịa kịta ọkụkọ anọrọkwana n'elu the whole transport company agbakwana sisi ịghọtago so they don't have any choice. When you get to the Rome, you behave like Romans. Now, Umunaye, noticing for these past weeks and days, I stumbled on 1, 2, 3, 4, in fact, many posts our brothers in Melu about what is happening in our Nollywood industry. In order go,
They talk about Ibe Valentine, good evening, or Dinako Okafo, good evening, peace, make it good evening. They talked about Onwu Mr. Ibu. They talked about Onwu Kelafaya Meshimonago. They talked about Onwu, so many other Nollywood actors. Then they talked about Zach Oche and the Africa Baby She with an agwu melu video. Some people also mocked him in that video. According to them, has in Ife Batalo, the Nollywood actors and actresses there, Juena and Wose, who because of Omo Vida ha art shallow. Mwaho had you wake cut osicha our culture and tradition. No nya batalo ife na-eme ha ji wee na-eme ha. Ha say no nemesis. Ha say no repercussion. Ha say no judgment. Ha say no payback. Payback to if any the bad image happened to our culture and tradition. Now, Abiara Nambweda can discuss all with our brothers. First, among the level of number of our Nollywood actors or actresses in Mugolu, to the point that they even have to start imagining such kind of thing. Madone Mugolu. Okay. Princess Uda, when they show him watch this program, can block all my program. I show him that joke here. Upon they show him watch this program, or they comment related to program. Okay. I'm block all. I'm block all. Hey, what I go? Now, it really kept me wondering how many of our Nollywood actors and actresses Mugolu from 1999 to 2004. How many of them Mugolu? Can you the numbers of them Mugolu to the point that somebody here beginning either imagine that no nemesis we face before or Nollywood industry? Number one. Then number two. Can you face the far name na Nollywood industry? Aheme in our respective communities, in our respective villages, in our towns, and in our state. Can you face the far? Can you face Mr. Ibuliale far? Maximus Patrick, Happy Easter. Lieutenant Peter, Happy Easter. Keloria de farm, Mr. Ibuliala. A lot of people are area, even around you and around me. Keloria de farm, Ishi Mona Goria. People are there around me and around you. Mona Obiade. Kelukos when a lot of people let's see here to a ham. Like, can you count from 1999 to now? How many of our Nollywood superstars Mugolu from 1999 to Keta Oneka had a number? Kaibideba. Yeah. Even sometimes I want to na ụfọdụ ndị a na-ekwu okwu ọ na-ama ntị na ha mkpụrụ mmiri jọrọ njọ afụgo m ebe mkpụrụ mmiri merụ mmadụ ife wee fụ na dịtị njọrọ njọ ọ na-esi etu akwụgharị ụbụrụ mmadụ bụrụ ụbụrụ ya buje n'azụ ebe a bụrụ anụ ahụ a na-ada ebe a bute n'etiti ebe a ịghọtago mmadụ one n'ime ha anwụgoro oke na na fort na Nnewi ba ya ebe a n'uru agụ ba ya around my locality ịghọtago Akure, good evening, around my area in fact after my house I got few houses for eba than na that fort I akwozu na my family. After 3 or 4 houses from my house eba na akwakwa another person. That same day
around St. Mary's o nwekwara another person na-akwa mmanya. In fact ịkpagharị ya n'okpu na eze alone ịkpagharị ya n'uru agụ alone ịyafụ na ebe a na-akwa ozu n'uru agụ adụghọ anything to less than 20 places or 30 places. Ije na-akwa udo ozudo na-akwa udo adụghọ less than 1000. Ife niile ahụ ndị mmadụ juru ebe a. Ụfọdụ n'ime ha arịara ahụ, ụfọdụ n'ime ha arịa different illness, ụfọdụ n'ime ha mgbanwu ka agbawuru ha. Can you tell me what is special? Can you feel special with what is happening na Nollywood? There is even nothing happening. There is even nothing happening in Nollywood that is extraordinary. Akore udal ha ntu ha ma echi mmụọ na-agosi were ahụ na ward ahụ ọ nọ na teaching hospital. Ịbata na ward ahụ ndị na-arịa that same thing ọ na-arịa pekata mpe ha ya karị 30 or 40. Bagaria na so many university teaching hospitals enwelu ndị rịara ife ahụ Mr. Ibulian ka nkụ kerife Mr. Ibulian ebe ya ọkpọ nwụọ. Ọ bụrụ the same thing ka my mom ya. The only difference is that not that night o ya eru tutu echie eburu my mom gaba na theater ka ọ nwụrụ n'abalị ya. My mom onye Nollywood, my mom na art film. My mom onye Nollywood, my mom na art film. Yeah? My mom on an art film. Yeah? Yeah? My mom on an art film. Or Nollywood. Yeah? Can you even do all the extraordinary name in Nollywood? Ade Keta Nyawadu Ademe na few families away from our family. So that's these people na-eche Adama ama ka ha si eche. Adama ama ka fa si eche. Before Mr. Ibu nwo, before Amechi mmụọ na go nwo. In fact, you can't even tell me that no one had a coincidence. What do you mean? I'm going to four guy in Woke be another my cousin. I'm going to four guy in Woke be another my cousin. Onya hobby anolo. Mpe na my dad with the same father, but her blood the same mother. Nedie nwụrụ. Aka ga akwamozu Nedie na 12th of April. Oluo 5 or 6 days ago, the guy nwụọ. The guy na area ahụ mmewe nwụọ. Oluo ebe 6 days ago, the guy nwụọ. Akwadocha na akwamozu mmụọ. So if ha plan ziri ya wee bikwa na posta nyanwa. So na that 12 aya da akwanya na mmanye ofu ngwa. Ha na abọ na Nollywood. Ha na art film. Yeah? People run out of idea. People run out of what to say. They will begin to beat around the bush. Can you tell me if a act now? Can even the Nollywood na act? The Nollywood na act. Ebe ndị mmadụ ji ọgwụ ọjọọ were emegide mmadụ na movies. Ebe a na-akụ mmadụ enye ule, ebe a na-eji ọgwụ gbuo mmadụ, ebe a na-eji ọgwụ kere mmadụ accident, ebe a na-eproject ọgwụ eme people so many things, ebe mmadụ na-eji ọgwụ nalụ nwaanyị die, ebe mmadụ na-eji ọgwụ kpasasịa nwoke anya, nwoke a na-emewu family ebe mmadụ na-egbu nwanne wee gwọrọ ọgwụ ego, ebe nwa na-egbu nna wee gwọrọ ọgwụ ego, ebe nne na-egbu nwa wee gwọrọ ọgwụ ego, ebe nna na-egbu nwa wee gwọrọ ọgwụ ego, ebe nwoke na-egbu nwunye wee gwọrọ ọgwụ ego. All these things we fe Nollywood na art na one side. All those things ha do real kon ha do real. Ha na-eme kon ha eme. Abịa na the other side, o nwekwara other part ebe ha na art, ebe ya wo nwe ife na-eme n'obodo. Ejejuo eze mmụọ ese, ajụ eze mmụọ ese, eze mmụọ consult all the gods. The gods ekwuo na ife ya wee mee ife ahụ na-eme n'obodo akwụsị. Obodo eme ife ahụ eze mmụọ kwuru ife na-eme n'obodo akwụsị. Ha na art kwa that one, meaning that na ha recognize the fact that na mgbe gboo na ndị be anyị nwere ka ha si eje achụ agụ ise.
na ndị be anyị nwere ka ha si eje ajụ ese na ndị be anyị nwere certain deities also ha na-ekpegasịrị. In that scenario ebe ha at this thing, they are not even portraying anything bad. They are just presenting things to you etu esibu eme ya mbụ na etu ụfọdụ sikwa eme kịta, because up to now onwe ndị na-eme ife mee ya pụọ je gbaa afa. So simply put that na ife ndị Nollywood na act wo ife na-eme eme in reality ka ha na script na act ya na movies. So can you tell me ebe ha sizi wee na epenti culture anyị ka ọtụ part ọ nọ na ịma hụ na egwu obodo real ị na-adautu na egwu obodo real ị na-adautu na onwe ndị ji ọgwụ eme ife ọjọọ ị na-adautu na so many people nwugoro today na-eke ihe ọkara na more than 30 something to 40% of them anwụghọ natural death. Are you trying to doubt that one? Ọ na ịmarọ na ike ndị nwugolu since iji wee mara ife till today na ike ha na about 30 to 40% of them abụrụ ọnwụchi ha ka ha nwụrụ. Are you not aware? Edu ha aware na mmadụ gburu ha na ndị Nollywood na art na-ebu egbe chechie mmadụ n'ụzọ kpọpụta ya na moto gbagbuo ya ọ na-atọje mmadụ atọje nara ransom ụfọdụ gbukwa ha enuboghe ọ da eme n'ife a kelu a lot of things ha na art about palace and the kingship na ndị otu ọ da eme ha art ebe a na-azụ igwe ada azụ igwe azọ n'ife a ha art ebe ọ dị hereditary ọ dụrụ hereditary n'ife a ha art ya polygamous family ebe polygamous family na anụ ọgụ kele onye ye ada ọ da eme n'ife ha art ebe a na-azụ ana wori egbusisi ya mmadụ ọ da eme n'ife ana m ajụ na ajụjụ gwakene m ife ndị Nollywood na art na movie abụrụ ife na-eme eme. Can you tell me one? Ha art ebe mmadụ jezuru ewu mmadụ ada ezu ewu mmadụ n'ife kedu ife dị ife a ha na art iji wee firuo nọ ife ha na art ife na-egbusi ha mmadụ one okay from 1999 to keta mmadụ one nwugo na family ana m ajụ osike ike na-efu any of us nọ here from 1999 to keta how many years ka ọwụ kwuo from 2000 to 2010 or 10 years 2010 to 2020 20 years 2020 to 2024 or 24 years osike ike na-efu family ọwụ na-eluzubo at least 3 or 4 persons since that time. Osiki kene for family eluzubo from 3 to 4 persons since that time. Osiri ike from that 1999 to keta na my own family kangoro ye na 2000 no kango ye 1 2 3 4 from that 1999 from that 2000 to now I lose go 4 persons from my family agi hokwum umunne my dad ha nupuru di anupu ife na agi na my family mmadụ 4 yes my mom melu have 4 I lose go from 2000 to now. Wopụta 3 or 4 families here gụọ mmadụ one ha lusugoro gokosia ha ọnụ ka ịma na ọ karị họ the number of people from Nollywood nwugolu from 2000 to now. Kedu si ife echen na ndị asịrị na ha believe na reality. Kedu ife o ji emekwa ụrụfụkwa reality of life ebe ọ na-play out. Una na-enwekwa problem with it. Una na-afụkwa no nwere something extra done no nwere something merely extraordinary that it is not ordinary. Na meshi mmụọ na God ya kidney. Onya wonye izire ya kidney. My uncle ya kidney. Di onye my mom motoro mmadụ wee tọ. Ọrịa kidney. Je India mee transplant Chineke merie ebere ọdụmma dokwa healthy today.
And when so many people here at the process of here, when they survive here, there is nothing extraordinary with even Mr. Igbo. So can if you just where they no because of if Hamilton and Nollywood no nya we even able to say ha oneka had golu from 1999 to Keta. In fact, from 2000 to now, Nollywood actors mugolu, Nollywood actors Ndi Igbo mugolu. Heluko 25. Heluko 25. Around my house, back. It go put like 10 families. It go put like 10 families. Go on the mugolu ne from 2000 to Keta. He got more than 40 or 50. Or more than 70 mugolu. Around this my locality, around this my area, I have that there for her. Ofodo wumo kolopia, ofodo wumo na their 20s, ofodo wumo na their 30s, ofodo wumo na their 40s. Most of them Nollywood and Ngola nwo, ofodo ni me ha wumo na above 60. Only few ni me ha wumo na below 50. So what are you saying? Some local or the ahone nke nwoke ni na that alternative doctor or the ahone ameshi mo na go or the ahone even Mr. Igbo the ahone ahone ka Mr. Igbo do. Then what of Justice Eziri mgbe ahụ nwụrụ ahone ka ọ name them wasisi afa ha ncha niile kaimola ahụ ne ha dogasi wenwu ụfọdụ ndị nwugasịrị na families anyị eluhodu that age wenwo. What are you saying? My mom won in 2012 December at the age of 48 years. Yeah? At the age of 48 years on an art film. On an art film kan na jo unu ekwetakwana na onwere ọrịa ya darịa mmadụ ọ ya dị ordinary bayonu ide egwu na ndị Nollywood a ife na-egwusisi ha awụ no the ghost of the land they bịara ọgụ maka na ha pentiri ha bad na their movies. So unu ekwetago na onwe diabetes ya adịarịa mmadụ ọ ya ordinary diabetes. Unu ekwetago kịta na onwere ife ya adịarịa mmadụ ọsọkwa bugharịa ya ụlọ ọgwụ enu niile bugharịa ya ụlọ ọgwụ ana ọ ya adụ mma because na ife na-arịa ya do beyond ordinary. Unu ekwetago ka nna ajụ unu unu ekwetago. Sometimes nnenechi ụmụnne ma nnenechi ụmụnne anyị amụa na atọm. This is a typical example of people who are blind. They don't know what they are doing. Ha na-ebi kasi aka. Believe me, he enweghị any reason whatsoever for this thing Hannah advocate. They are trying as much as possible to find the reasons where there is none. Where there is none. Take your family and then, okay, wolu family you na benden na goshi. Stepmother, my mom, won in 2004. Nne Moshi, nne my mom, won in 2007. Nwunye diopala my mom ha, won in somewhere after either ebe 2016 or 2017. Ka ọ nwụrụ. Nnamdi nwụọ ịda na ebe 2002 or so. Mmadụ one ka ngụgụlụ ebe a. Emmanuel nwụrụ one mgbe bodo nwụọ one mgbe mmadụ one ka nna akpọ bodo Emmanuel nne m ochie mma nnukwu mma well then Nnamdi mmadụ 6 from 2000 to now bende nna m ochie mmadụ 6 from 2000 to now. Now my house mmadụ 4 or 10. This if our 2 families can while count to see count all your family. Ụfọdụ n'ime anyị na-ebe
ọnwụ na nne na nna nọrọ ndụ then man is lucky. So many of us na if I na agbazi 10 is either na nji nna mgbagwo 1 iwere nne ugba 1 or na nji nne mgbagwo 1 iwere nna ugba 1. A lot of us na akịta na agba 10 then many of us dokwa lucky ka na agba 20. You got to go. So can you tell me if I do the extraordinary with ife a na-eme na Nollywood? Onwere ife mfuru na-eme na Nollywood. You got to go. Ife na-eme na Nollywood normal thing na-eme na Nollywood nyawo ife na-eme. Then all no claim say no the master of reality. Kedu ife na-eme na Nollywood ji wee gbo no gale. Kedu ife na-eme na Nollywood ji wee gbo no gale. Why you ji wee pick interest with ife a na-eme na Nollywood? Unu feel na-enwe more to eat. Eche na-enwe more to everything. Eche na man is God to man. Eche na everything na-eme na this life is physical. Eche na everything na-eme na this life is man to man. Eche na-enwe ho ife. Eche na-enwe ho anything do in this life do capable of iwepụ ndụ mmadụ spiritually unless na mmadụ eji aka egbagbuo mmadụ ibe according to ifo fọdụrụ imu ndekwu ọ na mmadụ ji aka ewere ife tiriwu na nni ọ na mmanya irie that is not only human being to capable of iwepụ ndụ. Unu pụta ebe a ọ na-agagharị ya, unu pụta ebe a ọ na-agagharị ya, unu pụta ebe a ọ na-agagharị ya. Kpọpụta ndị omenala onwe onye na ebe anya gbagotara kamera ana m stake 50,000 naira ịgwanye m the different nkwue kịta emepesịa smartphone ha ka hapụ ikwue because nkwue kịta emepesịa Google ha wee gbapụta nkwue kịta emepesịa Google ha gbapụta ka mmechi ọnụ hapụ ka nkụzielu ha echi niile mma hapụ ya echi niile wụ Easter ewere m na-echi wụ Easter wee kụzielu ha that particular thing ka ha wee ghọta because ife nchọzi ide emekịta ahụ nna akụziri ha ife ha amahọ ewee na-ekiri ya da ọtụtụ ha n'isi then wee na-edikode aghụghọ niile ha na aghụghọ nwere ife ọzọ anyị na-eme na awụghị ife a ịghọtago nkụzielu ha ife ha sọpozuru ịma na that side ha amahọ ịghọtago then enwe mgbalie okwu aghụghọ niile because okwu aghụghọ ha na aghụghọ ka nkụ for example o nwere vidio mmelu na-efie asịrị ha ibelivu na okwute ọjị akwa oyikoriko njina ego ayọrị na ị nwere ike ịwụgharịa ya mugiri wụsa na ana ọ na-agwa gị okwu ị na-anụ ịnụ ka ha ya ada asịghị etele odi omenka amenka baba a na-akọwe sịghị na ọjị a na nke awụ n'ogosiri na nwaanyị na ọjị nke a n'ogosiri na nwoke efie ọ na-akọwalụgụ ife ahụ ọ gara na ana na-ekwu so okwute nwere ike ịgwa n'ihe okwu ikoriko njina nwere ike ịgwa gị okwu akwa nwere ike ịgwa gị okwu kere ife ọzọkwa ugiri nwere ike ịgwa gị okwu mana Chineke enwe ozi ka speak to a pastor ife ọnụ ụfọdụ n'ife niile awụ ife unu just wolu unu just wolie Igbo CNN you are welcome Alex Ogwa you are welcome unu just wolie ne deceive unu not that no na amala eziokwu watching from Israel Children Doranginus Dalo you are welcome what I go unu just wolie ne deceive unu unweghị ife follow do extraordinary na-eme na Nollywood onwere ọbịa nwere ife do bad mfugolu ha article o nwere mgbe anyị bịa nwee problem with the high rate ha ji wee na art film ọgwụ ego but at the end of the day movie ọ na ndị Nigeria Attire a na-enwe moral lesson na-adọ at the end of it ọ na-enwe moral lesson jee na film ọ na ha article a na-enwe moral lesson na-adọ at the end of it film ọgwụ ego owu na ịya afụ ụgwọ ọrụ onye ahụ ka ọ ya narị at the end of that movie yes
iya fulele isida na nwunye ya ahụ ogburu pụta ahụ ntụbe ọ na nne ya ahụ ogburu pụta ahụ ntụbe ọ na-agwara ya na ọ eje sa asịsa ọ sachakwa asịsa egbuo ya. So ọ wụrụzie na ị chọrọ ka ije gwọ ọgwụ ego ịgwọcha ọgwụ ego at the end of the day ka ife a bido ha ntụba ahụ ngụ ka ọ dụrụ ọnya ka eji asịghị from 18 years nya ka eji asịghị from 18 years and above ozi ngụnwawụ a parent ka ọ dụrụ ịghọtago ngụnwawụ nne na nna ka ọ dụrụgo ada na-ekwe ka nwa gị elu bụ 18 years na-abịa ebe a na-enene mu vidio ọdanga inye ha smartphone nya wụrụ so ha bata nọrọ n'ihu ha ewerie ma assignment or ha ewerie mee one or two things na arụkwa ha ya edebe until ha eluo 18 years. ịghọtago Doris agbarụsi daalụ ya eforie peace ụka maka mmanụ na Genevieve ya na kele afọ ha pechensị ọzọkwa ha ana art film. The answer is no. Your mother had that art film. My mother had the other art film. Your mother wanna. My mother wanna. Eh? So, gwazie mi fedo extra ordinary. So, members of your church anwubo. Members of your Zenozo anwubo. Members of your club anwubo. All no we club on there from 1999 now or 2000 till now. Mmadụ na-enwugo na club a ụmụnna go mmadụ na-enwugo na ụmụnna ụnụ ndị nwunye di mmadụ na-enwugo na ndị nwunye di ụmụ ọkpụ na-enwugolu ụmụ ọkpụ na-enwugolu ụmụ ada na-enwugolu business partners go na-enwugolu ndị line go na-enwugolu mmadụ na-enwugolu n'ime afọ ebe ị nọ onye ya egosigo na ọ na-awụ onwe onye na-anwụzi na chọọchị ụnụ ịma na ebe enwelu a large number of people. Efere Doris, you see, ọ bụ a Nollywood actor. He is not. Ife na-eputu ibe eputukwara ya ọ nalụ nke eziokwu na the only thing anyị na-akọwara ha ekwe aghọta ahụ na ike ndị nwugolo anwụọ na 40% of them ogbugbu ka egburu ha adọ mmadụ gburu ha. Ụfọdụ ka egburu through physical means, ụfọdụ n'ime ha ka egburu through spiritual means. Ya sị na edo ignorant of this one. Mana ọwụkwụ maka ka ịbịa gwa m na ndị Nollywood wogono asị ka ọwụ Zion jekwa gbara Easter echi niile o nye akwụkwọ na love enu ọnụ ka akwa afọ na ije gbara Easter echi niile anyị na-aga ha asọ love onye be agwangoro m manufacture love agwangoro m na ya bịa nara m permission before you love mmadụ agwara ngo Zion ife m na-ele ewu ka m na-ele aha m ele love ka asịkwa na ibe igolu nya achụ na ma ya lesịrị ahakwudo ele love anywhere. You can choose to give it freely to anybody like it. So you don't need to announce it to us. I love Matthias Isiagu. I announce the love as a goal of one happy Matthias. I didn't say that, man. You are free to love him the way you want. I don't care. If any state here about fact, Ishi ekweta na there is nothing extraordinary with what is happening in Nollywood. In fact, there is even nothing happening in Nollywood. There is nothing happening in Nollywood. Ono just wolie. Onwe Nollywood hana ati maka ndị dibia na-egbusi mmadụ. Na ati maka ndị ji ụfọdụ ụmụ satanic omenala eji wee na-emegide mmadụ. Ọ ha ati ndị ụka. Ha ati bụ ebe ndị PCC n'ụlọ ụka nọ na-eri ego chọọchị. Ha ati bụ ebe fada mere ife ọjọọ. Ha ati bụ ebe ụkọchukwu mere ife ọjọọ. Ọ na ha ati bụ ebe bishọp dị occultic. Ọ na ha ati bụ ebe kedu ife ha ati bụ ka ha na-atị maka the same omenala ahụ ị na-ekwu ka ha na-atị maka ndị ụka.
he mechakwu na art ya ma ndị pastors belong to a secret court. He mecha na art ya maka onye yi akwa fada yiri akwa ụkọchukwu mana ọ na-eje ozi mana ọ na-eje ohi n'abalị. Go. So if I email, they are acting, they are showing you what is happening, what will likely happen, or maybe what has happened in the past. It's a novel. If I did a novel, it's a good history. So can you tell me what is the difference between a lot of novels in Ago and that movie in the some of those movies in the who based on true life story? You don't need to doubt it. Ụfọdụ n'ime ha based on true life story. Nke ọ na based on true life story, at the end of it, ha yederu yederu. Ema na ife awụ ife mele eme ka ha atare. Then na art no when they belong to secret court. Are you not aware that no when they belong to secret court? Are you not aware? Ejekwa ma kwamosuta. Onye ahụ njere akwamosie ọha art film. Onye ahụ njere akwamosie today ọda art film. In fact, onye ahụ ha dị na film. Go. Onye ahụ. You see, thank you, Doris. Unwepo, Mr. Igbo nwụrụ ụbọchị a ejibughị art ya ebe ọ bata na convent claim one of a sister call nọ ebe a na-eme a lot of things. Art bụghị ndị polisi na-ebi ndị mmadụ egbe ha ji eje ohi. Art bụ polisi na-ezu ohi. Art bụ polisi na-eri aka azụ. Art bụ ebe polisi gburu mmadụ. O nwere ife ji bụ polisi art. Onwere ife ji bụ ndị amị art. Kele afa dị fa ha art kwuo na ebe jere m obodo oyibo lu ebe a ma ife ọjọọ ejiri kwuo na ma ndị ọcha art ya. So kele ife a na art ya art n'ụwa art bụ na movie. Ono sekwazie n'omenala na ọnya na-egbusisi ha na ọnya ka ha na-atara afọ. That ofeke isi da na-ekwensu na Chineke akpọ na ya ọkụ already ọ na ha ka ya akpọ ya ọkụ akpọ. Mgbe ahụ adọghọ Mr. Igbo ekwu na ya ebe ya ọba onye Ọkịja ka ọwụ o wee pụta na Facebook wee na-aba wee sị na Mr. Igbo ya emecha na ya ebe agba ya ọkpa nke ọzọ nọ ya nọ na wishi a n'ife o wishiri ya na emekani na anya ya akpọsịsị na nta anọrọ na movie pentie omenala anyị bad. Pentie omenala anyị bad. Pentie omenala anyị evil. Kelu evil hapụ usoro omenala anyị ife ahụ na ha ekwughelikwa. At the end of the day ha ya atịkwa ife amata ya sị na ndị otu na-eme atịkwa na movie wepụtakwa elebe. Ọwụ na ọka movie industry anyị nwelu 5, 6, 7 years ago ha ka ati ada ife a na-eme n'ihu akwụkwọ ọ na-eme ha ka ati na Matthias ati ma mgbe ha arrestri ya ha ka ede na the arrest of Matthias part 1 arrest of Matthias part 2 ịghọtara then he weruzie arrest of Ijele wee mee part 3 because no na that same mission ka eji wee arrest Ijele ọ ka akwụkwọ against one person. Then ha nwere ike wolu the arrest of onye obodo mee part 4 wo the arrest of Ebonyi son mee part 5 ha ka atacha n'ife niile ịghọtago kensa mara na asị Hugo Bayam ndị ha atịrị mbụ onye golie onye golie ndị golu nke mbụ ya egokwe ndị golu nke mbụ wụ ha ya egokwe. So ha ejikwo na anything like that were aghọ wuwu onwere ife na-eme na Nollywood. Normal ahụ ndị mmadụ na-arịa ka ha na-arịa
unless no nwere onye oh you see they even did Abido Cheka recently you see onye ọnwụnna nọ na Nollywood ahụ nwere ifedo extraordinary merie ma anọ agha ezinụlọ mmadụ ị na-arịa ka ọ na-arịa agha ezinụlọ ị na-arịa ka ọ na-arịa onwe ife dị iche ọsọ ahụ ị na-agba ka ọ na-agba ịghọtago oke ke nga amarụ keza amarụ keda ka nghọtara ebe ị na-eje ịghọtago keda ka nghọtara ebe ị na-eje ya Doris agbalụsi ọgwụkwọ elekshọn 101 ọsịghị ana m aka akụkọ ha ya da anara ịtarị ịghọtago lọrụ ụmụaka good evening ya happy Easter ịghọtago daalụ simike eze na-eshe thank you very much ịghọtago so ha ejikwo na-ewe ọdụ na ama na-eji ụdị akụ jeni of you mana ife na-agwa gị ụwụ ka ha wee wọchịkwa this video wee fụkwa ife a na-ekwu onwere anything mmadụ na-enwugolu okay this year mmadụ na-enwugolu from January to December this year mmadụ na-enwugolu so ha nwụọ nnọọ 4 or 5 ọwụ na ha anwụgo 4 or 5 na the whole Nollywood industry ma mmadụ na ha bụ the last year mmadụ na-enwugolu ndị niile ha na-akpụkpọnụrụ nwụsịrị iwu ndị nwụrụ within a period of 10-15 ha eriri onyere ọnwụ ha wụọnere ọnwụ ha ya wụ Metusela ha ya wụ Metusela ka nna ajụ ha eriri onyere ọnwụ ha dụ ịmụta ka ha eju nwa anwụ so na family mu ka ọnwụ nya so na family nke ọnwụ dụ mma ịdụnụ so na family iwu ka ọnwụ dụ mma ịdụ ọnwụ atụkọ onwe ebe ndị na-eme ọpụta ọmafe ya ejebe ebe ọzọ ọkwa ife ha minuru ndị Nollywood eligo ọnịrị ọnwụ ha suppose ịda anwụ anwụ so nne m deserve enwụ abi sọsọ onye ọnwụ na ha atịfin deserve enwụ atịba ha fim irigo ọnịrị ọnwụ ọ ife ha minuru ndị eriri eli ndị eriri eri ndị emerigolu ha na-ebikasịzi aka ndị emerigolu ha na-ebikasịzi aka kpere na-ekpere ka iruo ka eji Mr. Ibu daalụ kengsa amalụ omenala bụ ụzọ eziokwu mma na olu bụ odu 2 years ka 3 years amana m akwamozu one ha jee n'alụ chọọchị elu bụ otu 2 or 3 years amana m akwamozu one ha jee n'alụ ịghọtago ama m akwamozu one ha jegolu you see Nollywood ha eri ihe ọnịla ọnwụ asị ha na agha o nwere ofu onye n'ime ha ọwụ mgbe ọtụrụ na Asaba ọmụnadụ ka onye o nwere onye nke ọwụ mgbọ agbara mmadụ tụrụ ya na bankị na Asaba o wee nwụọ ọmụ a na-anwụ ọkamma ọmụ a na-anwụ ọkamma kpebe daa na-ekpele ka iruo eji Samloko kpebe daa na-ekpele ka iruo eji Mr. Ibu mewe daa na-ekpele ka iruo eji Amaechi mmụọ na-agọ omena efukwadanụ ngụnwa mekwa mistake na ebe ị bịara ịkọrekt nke ịnọkwa wee mee mistake ọha omenala omeluala nya nsọ ana omeluala bụ okwu asị na ọnwụ omeluala bụ ụzọ okwu asị na ọnwụ ọ ife ha wụ den alụmebe nyawo slogan ha alụmebe kpebe ekpele yọba Chineke grace with ife a na-eme n'elu kịta yọwa Chineke grace ka iruo ka Amaechi mmụọ na-agọ nwobere ga-apịachie m 50 sorry nwobere ga-apịachie m 40 ayọkwa Nchukwu amala Amaechi mmụọ na-agọ ahụ na-edo ka ọdụ ka mmagodo ahụ n'ọdụ
ka mmagodoro ya ahụ n'ọdụ nghọtago ife niile a na-ekwu ya ekwu ya kpewe ekpere yọba Chineke amala ka o kweta alị ka iluo eji agba echi mmụọ na agodo wee nwụọ ịghọtago yọba Chineke that grace because ụfọdụ n'ime ha efulie 62 or 65 on ahead to 70 years on ahead to 70 years ịghọtago nke nwa na ọ na your early 30 na ọ na your late 30 wele wojelu nekwanụ Mr. Igbo died at the age of 62 years bebe da na ekpele ka ilu da 62 years before iwe ka ilu da 62 years ka ị nọ ruo 62 years yọba Chineke that grace ọwụ na ọhụ Chineke ka ya yọwa amadi ọhara that grace se nya biko nya mee egwu ka ị nọ ruo age ndị a yọba Chineke amala you need the special grace ka mmagodo ahụ onye Saloko do wee nwụ Saloko me gbagotara wee nwụ sef ka mmala ahụ onye Saloko do wee nwụ Saloko nwụrụ at the age of 65 years ọ nwụrụ na 2011 12 13 14 15 16 17 18 19 20 21 ọ na Saloko nọ ndụ taa ọ ya adụ 77 years ịghọtago ọ ya ada ashụ 80 years na ọnwụ na ọdụ ndụ taa so yọbagodu Chineke amala ka o megodu ka iluo 50 years or ka iluo 60 years. Imagine 33-year-old years boy na amụ onye do 65 years amụ emekwenyi na onye do 65 years amụta n'ọgbọ emekwenyi na amụ echi mmụọ na agọ na first son ya or first child ya tola a lot of us na eba emekwa na Saloko na first child ya tola a lot of us no here emekwa na Mr. Igbo na first child ya told many of us not here. Has a kuku ndozo niile. Kelife do special do no ye. In a lot of young guys, mande wele go, mande batale go, Soniobi na nuru agwaya Iri Anedo, Prince Soniobi, Iri Anedo, Sino group of company. Molona 2003. At the age of what? 43 years or so. Called when onye na gbage fa agbawa na ma limousine then on agba onwe limo ito onwe limousine ito as for 2003 ahụ nwụrụ ka iwe mara onye na gbage fa ka iwe mmalụ ụdị ego na gbage onye anwere emakwa ife mmadụ ide eme donation 25 million 50 million 60 million 100 million na that 2003 ọ ka iwe mmalụ ụdị ego nwere. Died in 2003. Ndo galanyo ne nwonalo from that time till today. Ikuku ọma na Nnewi. Iji na Achebe second in command na Denka service. Nwukwa ụdị ego niile ọkpata gol. A lot of people ngol. A lot of ndo galanya ngol. Oruzie Mr. Igbo nwa onwe ya adụgo n'onwe ka o si wedo. Ọnwụ no nwere ife do extraordinary about ọnwụ Mr. Igbo mara na the same battle ị na fight ka ọ na fight the same ụmụnna dị na eze ka ọ na eze onya extraordinary thing which is na unu sị na ọ dịrọ possible unu sị na ọ dị eme unu sị na onye ọ na nwụrụ ọnwụ shie
na the only way mmadụ yesi wee gbu mmadụ wụ na ọgbawuru ya agbawu ọ na otiri ife na nri orie ọ na ọgbairi ọgwụ n'ahụ na minus this na o nweghị anything dị ka spiritual way iyesi na iwe gbu mmadụ o nweghị ife chenji olugo na arụsị unu ije ọgụ unu kweta na spiritual warfare na-eme ịghọtago olugo na arụsị unu ije ọgụ unu kweta na spiritual warfare eche nonsi na enweghị anything dị ka spiritual warfare not physical against physical man against man physically ọwụlụ na my mom lụrụ eji ama echi mmụọ na agụ o nwere ike ịkadụ ndụ wee ruo tata yes all the 48 years na 2000 and na December 2012 ọ nwụrụ tie 12 years tie 12 years iwota years tie na 40 before ya atụta ata awụ 60 years no olubo 60 ọ dị 47 then ọ dị 47 years wee nwụ before ya do 59 years yes before ya do 59 years mmiri nnọọ ka ya nọ ndụ o nwere ike ọwụlụ next 6 years ka ọ ka ya nwụ anwụ na ọwụrụgodu na ọdụ destiny nọ ya nwụkwa ọ next 6 years ka ọ ya nwụ na ọwụ na ọdụ ahụ one amaechi mmụọ na God wee nwụ ị na-asị m efugodo a young guy efugodo ofu onye mfugodoro n'ime ndị na-ekwu efu ya ka ọ dụ ka ọnwụ efu ya ọ mịkpọcha analị wurusi isi ọ mịkpọcha na wurusi isi ọdọdụ ka onye nugoro nwaanyị o were amụ Mr. Ibu rezigo family were amụ ya amụ were amụ Mr. Ibu rezigo family amụ shetan na nkwu na program nke abalị na ma ya emete ya aka ka anyị na-anọ chekwado maka Easter ịghọtago jeenu gwa ha na ezugo Global TV ezigbote onye Nnewi sịrị ha si ebe a ha na-eje pụtaba onweghị anything do extraordinary karịrị personal battle ahụ mụ na ya na fight ụmụnna di ahụ mụ na ya na-eze ndị ọjọọ ahụ nọ n'obodo nọ na various families anyị mụ na ya na-eze ndụ ọwụ na onwere onye n'ime ha nwere extraordinary something ndụ n'onwe ọkwa the same people mụ na ya na-eze ka ha ghara igbu anyị ha ka ha ezepụ n'ihu ewee kapụ ndụ ha onweghị anything result otu ma nna anyị sacrifice so na ndị bunyawo acting n'isi a na-akpagharịrị na-enwere onwe ya aṅụrị echipụ ya echichi ebe a echie ya echichi ebe ọzọ ọgaragidi ha wu ndị ọgaragidi enwepụho Pete Edochie enwepụho role concerning art ga-eze mmụọ art go onye isi ọgwụ ego art go member ọgwụ ego ọ compromise ga-eze mmụọ na film ọ kụọ na nsi ọ gwọọ na aja ọ wụrụ n'igwe na-eme alụ onweghị ife a na art na movie Pete Edochie art bụ ahụ ka ọ dụta onweghị ife a na art na film Olu Jacob art bụ Olu Jacob ka nọ ndụta. In fact, a lot of them art really ife with the men ajụ ife na movie ka nọ ndụta ọ dị nwepụtụ nke ha art ife nwugolo film ole ka ife golo Sam Logo art ife culture ọkwadịsị ife ịkpa amụ n'ezienu Mr. Ibu ka mụ na obi adị ha na art film love ọwụ love ndị lover boys and ndị lover girls kpọnụnụ m afa ha ka this lady na art the Johnson nwụrụ emu ụdị movies ọ na art Andy ka nọ ndụ Andy so na the first person ha so na the first people art film ọgwụ ego Andy Polo Andy ka nọ ndụ living in bondage Lloyd Nani ha na ndị otu ye ha ncha niile ka nọ ndụ today Mama G ka nọ ndụ Mama G ma na o nwepụghị ife a na art Mama G art bụ
ngozi eze ọnụ ha ka nọ ndụ ndị ahụ ndị agbata gburi na movie industry ha ncha ka nọ ndụ wee ruo taa ọ na-awụ ndị enwepụ nke ha enwepụ ife ọjọọ mọchị ha atịrị ife nwụrụ anwụ kedu ife unu na-ekwuzi kedu ife unu na-ekwuzi unu na-ebigheri aka ndị nsi na aja ma a ga-ede akpụ ndị nsi na aja unu na-ebigheri aka unu si ebe a ejide unu ebe a ọ na-agbaje ebe a emelu m vidio maka okwute ịda agwa mmadụ okwu akwa ịda agwa mmadụ okwu okiriko njina ịda agwa mmadụ okwu jiki bata na ekọba ọnụ mana ajụrụ m a simple question kelife the difference between ịgba afa na prophecy daalụ Alex ajụrụ m simple question kelife the difference dị na ịgba afa na prophecy ebi ebe a akọwa ọnụ kama ị ya abịa ebe ahụ saa m ife njụrụ ebi ebe a akọwa ọnụ na chọwa onye go na ya akọ ọnụ na comment section ịgha ugiri na ana mmụọ agwaghị okwu Ebuka Obi kpọzie afa Jizọs esi na ya agwa ya okwu maka ntịghị ughe oghe nke ya eji okwute na ịsha na fiojisia ya sọgụ nwere ntị iji anụ prọfesi sọgụ nwere anya iji afụ ife okwute na-ekwu Ebuka Obi anyachiri anya anyachie ntị ya ọ ya afụ n'ụzọ ọkwe otu okwute ahụ iji agba afa otu okwute ahụ iji agba afa otu okwute ahụ iji achụ mmiri otu okwute ahụ iji eme a lot of things ka okpu salụ wori emela ọta ya na-etineru n'elu ewere ekpe ekpere ị na-amụ ya amụ kedu ife ị na-amụziri ya amụ ọ na okwute enweghị pawa na mmadụ ya build nwu altar or anything on the rock dị n'elu yo Chineke amala ọ na-emeri ihe mana ọ na-eme ihe adị sem okwute ahụ na ana ọ na-agwaghị okwu ị na-akọwala anyị ife ọ na-ekwu ịtọpụ ọjị ghe ya na ana ọjị ya na-agwaghị okwu ị na-akọwala anyị ife ọjị na-ekwu etu akụrụ si ya complicate onwe unu so ụsọ unu nwere ntị na anya unu ya eji afụ vision na-anụ ife ndị pastors anyachisicharụ nke ha anyachisiche were aradite tụchisicha ma anya ha ma ntị ha they can't see anything they can't even hear anything nke ha na-anụ wu miss call nke unu na-anụ legit call from onye nwe unu I hello na ehelụrụ m unu then ije kwata fanta jee nene picture ndị eze nwaanyị a ntikọnyere nyaa ka ndị jere ịlụ ọrụ mmiri ibelivulu n'ihi ewota fanta ti kwata ibu mmụọ kpakọta ife niile a fiochisicha dọ ihe na basketi jee chụọ aja na mmiri ụchụ na-agbaghị apụọ agwụ na-enyeghị nsogbu apụọ poison enyerugu ụfọdụ ha na-eje asịghị na-egbugo na mmụọ ha ewelu anụmanụ gbuo were gbanweta ndụwo mana ekutezie mmiri ọṅụṅụ disem mmiri ahụ ị na-eji ịchụ aja na disem mmiri ahụ ị na-eji ịchụ aja na ka mmụọ n'ala aja ahụ wee nye gị ịda prosperity wee nye gị ịda nwa maka ọdụka factory ebe unu eberivo na Chineke na-enye nwa ọdụka factory ebe nwa dụdụ na mmiri ọdụka bank dụ na mmiri ya wee ije chụọ aja esi na bank mmiri nye gị ego ka m wee ghọtanụ mana iberivo ozi na mmadụ ya ewolu mmiri nation nwụọ na ọwụrụ onye nwe spiritual attack nwụọ mmiri ahụ abanye na ahụ gwọ ife ahụ na-eme iberivo ozi na olive oil wụ from nation ka eji ewota ife eji arụ na ikwubi okwu n'ime olive oil ahụ etu ahụ o si eme ibu ahụ ikelu ekwụrụ ịkonfes ha n'ime ibu ahụ ịkonfescha dịka nna agba ife nta na mmiri ife ụtọ nara ife ụtọ ka ime ka ife ụtọ bata na ndụ nwanne nwoke dịka nna ayọ pawuda na mmiri ete ngụ pawuda biko bịa chọọ ya mma dịka nna eti ọkụkọ a ọwụ ife dụ ndụ biko mee ka ife dụ ndụ bata n'ime eme ka ọ dụ ndụ n'ime ịghọtago you are confessing proclaiming a word n'ime ife ahụ ị na-eme physically na-atụwa ihe na mmiri believing that na mmụọ ahụ ị na-enye na by your proclamation of those words
that no nwere ntị no na anụ ife ahụ ị na-ekwu and no ya grant your request. Kedu ife mesiri gị iji wee che na by proclaiming those words n'ime olive oil eterughị ete n'ahụ that na that chukwu and speak those words to that he will not hear and answer that prayer. Ifu ebe unu na-anọ, ifu ebe unu na-eme onwe, ifu ebe ha na-eke ọgwụ eke nya dịka anyị na-eke ye ewuru m owu black ke ye ọ ya ekpu isi owu black signify darkness dịka m na-eke ọ ya ekpu isi ọ ya ada afụzi ụzọ ome anya nkụkọ ọ ya ada akpọ oteta ụla nkụkọ ọ ya ada akpọ ọ na-eke ọgwụ ahụ physically na-proclaim those words n'ime ọgwụ ahụ. O nwere a lot of things ọ kpakọtara tinye n'ọgwụ ahụ believe na those things meet here together no ya activate ọgwụ ahụ agwọ ọgwụ ahụ okwu ọgwụ ahụ anụ ife ahụ ekwuru pụọ jeme ife ahụ agwara anya jeme. Mana ifuzi ebe pastor suru speaking in tongue mee ofu depending ntụ chukwu si wee direct ya mee ye program or something ọ bịa na mmezu ese na arenji ọkwa ifuru ya ese na arenji ife ọnụ ụnụ na complicate ife unu na-egwu. You guys are complicating yourselves and you need to know that you are complicating yourselves. Ụfọdụ ndị eze nwaanyị achọghị nụkwa anụ ha ma chiki na enu chiki ị na-ajọ inukwu ndị mmadụ ekwu na ike adụrọ na chukwu na o nwere na amụma niile ndị ụka na-ebu uwe arenji mana everyday na peji ụka ị na-agba afa a lot of people na-agbakwa afa n'aka ji ikuku ndị n'obodo oyibo ihe anọ na ha na-akpọ onye ọhụrụ nọrọ nso ọ bịaba n'ebe ahụ bịara ịgba afa. Ndị niile ahụ efula a na-agbala afa na Facebook ụgwọ ndị n'obodo oyibo ụfọdụ n'ime ha agbachalụ ha afa agwaghị ife ha ya ewota ka e wee lụọ ọrụ ha ọrụ owota ewee je lụọ ọrụ ya ọrụ ọ bịazi ọgwa ya na ndị ọcha ahụ ejezi ụka ndị ọcha ọ na-achụ aja ndị ọcha ọ na-agwụ oke ite ndị ọcha ọ na-agwụ ibobo ndị ọcha ọ na-agba afa. Ajụjụ ka m na-ajụ answer me. Okwute na ọjị na-ekwu okwu mana Chineke anyị ahazi na-ekwu okwu eji ime ha gwa na Chineke exist anywhere. Mmụọ nke ahụ ị na-egburu ewu na ọkụkọ ahụ gụ na ya obi n'ụlọ ifube na ya anya ịma na odo jikọ ọcha ifube na mama ịwọta anya ịma na mama ịwọta odo jikọ ọcha ịma na obu ogbu ike ka obu ogbu ala ịma ka ọdụ ịma na ọkwari Brazil ka ọ Peruvian ka ọkwari n'isi ịma na obu stret ka ọ na-akwai unu ji aka unu penti ọkpa ya n'ọwa asụ ifube na enwe mmanụ na ọkpa ya ọwa asụ ka obu ọkpa ịnọ ka ọkwụrị ka ọkpa mmadụ ka ọwụri ukwu isi ka ọwụ ka ọwụri anịma ka ọwụ sefe nwa ahụ ifube na ya anya so ọwụrụ na ifube mama ịwọta anya ifube ha alụ bi na-agụghị aha anya mana ibelivu n'ọdụ pọwafụ na emereghị ife na ayọ ya. Kedu ife mmerewu iji wee belivu na ma ya ebelivu gwa God ahụ ịhụ na smuchas na mafụgo ifugo nke hu olasị ọkịja ifugo ye ime onye ọwụ ifugo one on one ime onye ọwụ. Ana m ajụ gị ajụjụ ọwụrụgodu na exist ime onye ọwụ mana ị na-eje ebe ahụ chụọ aja kpọkuo ye mee ife niile ihe eme believing that he or she will answer you. ị marụzi na the moment ị na-akọndem ife niile tụ n'ụka n'ihi na-ekwukwa na nke ị na-eme dị powerless. Ọkwa na m afụ ugiri a na-ekechikọcha ọchịnie ya etu a ọ ghaa ya ọkpa ya kasịgo otulu odi otulu ọkpa ndị ọga kọsị mmụọ na ndị ọga kọsị mmadụ. Biko ana m ajụ unu ndụ ji ka ọdụzikwoli ndụ ji ka ọdụzikwoli mba na ana m ajụ gị ajụjụ ị na-asa m ife ọzọ a confuse na m nye m kaikai ahụ inye kaikai ọkpụrụ ya bụcha fio ọ bụ ya n'ugiri ya sị biko nye na direction ebe anyị na-aga. Asịrị m ọnụ ndụ nyanwụ nwata nwoke ujiki ọdụkwoli
na-asị na ndụ gị ụdị kama na o nwere ife na-emeghị ife ndị ọga kọsị mmụọ na ndị ọga kọsị mmadụ. Mana onye ka nna ajụ ọ gagharịkwa a sịrị nka njụọ nyawu ife na-emezi onye ọwuo ewe je chụwa nyawu aja chụcha aja ya kpolepụrụ ya ife adụ n'ụzọ ọkwọ ajụjụ ka ọ gwara gị ọ na-ajụ ife ahụ ndị isi ga-ejikwa nke atọ special ma ọ jụọ o nwere nwa ada nwụrụ bụ ụnụ ebuna ha ozu ya ebuna ọ ya afụ ya mana Ebuka Obi bụezi amụma bụ amụma ife melubeghị ha asịghị narị nji o bugide amụma bụ amụma ife mere na UK ebe ị nọ ha asịghị narị nji efe ọ na-aghọ ga-abago wepụnụ ndị Nollywood n'okwu unu na onwe ife ndị Nollywood mere ụnụ. They have been entertaining us. They made our childhood great. They made our childhood enjoyable to us. Unless you go, hey, what I go? Eh? How make our childhood? They are all veteran actors. Ọwụrụ n'obodo na appreciate ndị mmadụ ha ncha niile suppose na enyego ha national honor. I suppose inye ha ncha niile national honor because they made our childhood and growing up great and fun. The only thing Iwaji wee kwụshiga ha ụgwọ ọwụ ịkọlọ allegation bụ ha n'isi ịghọtago ịkọlọ allegation bụ ha n'isi ife ọ na-eme ndị pastọ bịa ha nọ under anointing nọrọ under trance ichere ndị eze nwaanyị ahụ eme ndị eze nwaanyị ọha eme ife bụ eze nwaanyị ya agbagide egwu ọdụkọ ya bisi n'ukwu nkwụdụ na nkọ mmiri ma ọdụkọ ya asọwu isi n'ime mmiri nke a mmiri dị n'ile obosi ọha egwu ka ọ ya ada agba mmiri ewee rie ya ọha egwu ka ọ ya ada agba n'ime mmiri ọ ya ma mgbe ọ zọrọ ọba n'ebe mmiri dị deep mmiri ewee buru ejewara ọ bụla ịmụ ha na ha na-anụ na trans eze nwaanyị bịawanụ eze nwaanyị bịawanụ ọ na ha eme ka nna jụ ha da eme ihe ifuzi ebe odumeje na-acha aja bido cheka ese na ọmụfi ka ọ na art ese na ọmụfi ka ọ na art ka ọ na ifu bụ ha ụmụ ndị dibịa na art ifu bụ ndị dibịa na art okwu dụcha oweta mpịa tụ apịa ya pum oweta kai tinye n'ọnụ gbọgbọgbọgbọ ife niile ahụ ọ bụrụkwa dise ma amansi ahụ ka ọ na-eme so pastọ mee nke ọwụlụ alụ ife o mere onye ka m ji wee sị na ndị eze nwaanyị a na ndị dibịa na-ese akọ ndị emu ndị pastọ ha nidi ka emerụ ha ebelu ha dewela ahụ na ha chọrọ ka ha were opportunity a ịmana na ha for church as their closest rival ekwugo nye ugboro one so ha feel na this is the opportunity ha eji wee settle that business rival mana ha amụhụ na ha ji yesef na expose their own isi na pastor who fake isi na ike Chineke du fake ịmana ngụnwa du fake because ife niile ahụ ndị ụka na-eme unu na-eme gbade the only difference dị ebe ahụ na anyị nwa na-akpọ Jizọs na-akpọ Chukwu ngụnwa na-akpọ eze nwaanyị Caribbean na-akpọ ọtụrụkpokpo na aba agana akpati nsi egbe n'Enugwu ukwu odogwu isi okpo na ụmụnya alụsị a na-akụrụ gbamgbam na atani nwoke mbaji na ụmụrụ odogwu ogbe afọ na ọka etiti ọ dị only thing do difference na nke unu na-eme ọha ewe ife dị iche n'ife unu na-eme almost the same thing isi na ike adụghị ebe a ịma na unu nwee enweghị ike ndị bizi ike chukwu
nke atọ icheke nke atọ iche ịghọtago onye ka this lady wụ nwaanyị Imo TV ya eji pụta were amụma Ebuka Obi buru were ama ọkịa si ha ji egwuọ Mr. Ibu si ndị pastọ ha ma na ha nwee pawa ha ji egwuọ Mr. Ibu ha ji egwuọ ndị ahụ adụghọ mana o je nwụta ọkụkọ nkwasa n'enu alụsị si hụ na o ji ọgwụ ya ahụ wee jide ọkụkọ ahụ na ọkụkọ ahụ ya emegharị ahụ ebe a ndị mmadụ bido na-ekritisize ya ọ sị ha na ọ na-abaso mba n'ọgwụ ya ka o ji wee jide o so ị nwere uri ọgwụ ihe eji wee kọmandị ọkụkọ arịkwasa n'enu alụsị gị ọ ya apụ apụ ndị mmadụ wee bịa na-atụ ntọ na anaghị ana ihe were ọgwụ ga dewe anywhere na around Igbo Land across Igbo Land ka anyị bịa weta ego onye bata ha bịa tọọ ntọ ma onye bịa zuo ohi ka ọgwụ ga jide ya ebe a the same ọgwụ a jidere ọkụkọ ya ejide mmadụ ihe eme ihe do it then ọgwụ ọwụ na eji wee jide ọkụkọ that same ọgwụ ya emenwu dọla taa that same ọgwụ ya enyere ihe ahụ m visa without m nwee jeho na embassy at least nke anyị ihe eje na embassy ekpere ahụ ewee lụọ ọrụ ekpere ahụ ewee break obstacle mana physical ọgwụ ahụ ịgwọla ifu ebe ọkụkọ nọ n'elu wo super glue nyadosie ya n'ọkpa ya ike ụdị super glue anyedoro ọkụkọ ahụ n'ọkpa ọkụkọ ahụ nwa anwa afọ ọsụ ọkpa ya wụnye ya ohekele okpuru ọkpa niile ahụ welukom nyado ọkụkọ n'ọkpa ọkụkọ debezie n'ọzie n'enu ebe a ọ na-aba ọnwụ na ị nwere ọgwụ iyi eji wee jide ọkụkọ ahụ n'enu ebe a ike eji ọgwụ ahụ mee the highest security enwe n'ala Igbo onweghị onye ya abịa m ife ọjọọ n'ala Igbo ama ịbata ọgwụ nwaanyị Imo ejide ya na anywhere ịbata ọgwụ ahụ ejide onye ahụ ya na anywhere so ụnụ maka esi ekwu okwu ụnụ na-agba ile pata ọdụkọ na-agba ife unu na-ekwu ị nwere oke ọgwụ mana alụ na-eme n'ala Igbo taa ife ọjọọ na-eme n'ala Igbo taa insecurity to buy taa a lot of things do n'ala Igbo today ịbịa nwere oke ọgwụ eji ime ha asị ka ejeputere ndị pastọ onye ahụ adụghọ ka ejeputere onye kpuru isi so ụnụ accept go na ọgwụ nke ụnụ do useless so ụnụ inwe spiritual power ihe eji wee invoke something jee na mmiri chụọ aja ife mee ike eje chụrụ Mr. Ibu aja were ihe prove ụlọ anyị na anyị na ike Chineke anyị na-efe do powerless ike eje chụọla ama echi mmụọ na ga aja were ọgwụ ahụ wepụ arịrị ahụ na-eme were ihe prove ụlọ anyị na Chineke anyị do powerless nọ nke na-eze nwaanyị gị ife do powerful imenwuhe ị na-eklem na inwe power mana ije na-ama ọkụ onye ọzọ na-eredikụrụ onye ọzọ a na-enejerekwa anya na Chineke nyere ya power nke but put bụ power nke into test onwebụghị ebe ịtraịrị abido cheka nke onwebụghị ebe ịtraịrị sọsọ odumeje so na ofu onye gandusa ọ na-etinye into testing oge ọbụla Ebuka Obi ha na-eti nke ha into test onye ọna n'afọ ị na-akpọ ya arenji meke na arenji a na anyị nwachọrọ ife arenji ya iwe super glue nyado ọkụkọ n'ọkpa nyade n'elu metal nyadosi ọkụkọ ike ebe ahụ nwa okpuru kwụtọrọ n'ọya emego na ọgwanụ mmadụ ọnwụ nọ mmadụ ọchọghị ụzọ ya esi wee megido hekepụ ọkpa ya nwa okpuru kwụtọrọ ebe ahụ nwa ogburu kwụtọrọ ebe ahụ mụna amụọ na unu debe ahụ na unu na-anụsa ndị ụka ọgụ n'onwe unu ka unu na-eme onwe unu ka unu na-eme yes onwe unu ka unu na-eme onweghị ife na-eme ndị Nollywood ha ncha niile edo gam ha ncha niile edo galant as a matter of fact ka anyị gwa onwe anyị eziokwu ụfọdụ n'ime ha biri ajọ ndụ celebrities niile nọ n'ụwa ife eji wee nwa in fact o sike ike n'ifu a celebrity ada ebi ajọ ndụ ụfọdụ n'ime ha ajọ ndụ ahụ ha na-ebi na-eme omechaa n'ikpeazụ onyebe ha nsogbu
ụfọdụ n'ime ha biri ịmụ ife wu na-ewu a celebrity na-afụ ego ịmakwa ife wu na-ewu a celebrity ụwa na-ekiri ekiri na-afụ ego a lot of them na-ebi a lot of ajọ ndụ ha biwe ajọ ndụ ha bichasịa ajọ ndụ ha ụdị ajọ ndụ ụfọdụ ụmụnne anyị na-ebi kịta anyị na-akpọ ha sị ya biko pụtara na ndụ adụghị ebe a ịghọtago ije bubatawa ọgwụ ọjọọ niile ị bubatacha ọgwụ ọjọọ ị na-ebubata obido nyewe gị nsogbu nyere m minute ịghọtago ije bukọnyewa ọgwụ ọjọọ niile ị na-ebukọnyọ dying minute obido nyewe gị nsogbu ịgbaghara imekwa n'ụwa mgbede. My mom will always tell you that na go mefọkwuo maka echi maka ụwa mgbede o believe na ụwa mgbede ka na-abịa and ụwa mgbede ahụ nwere ike ọwụ na mgbede ahụ ka ndụ ya ebido ịtọ ụtọ. Outside that onwero any other thing mfulu na-eme na Nollywood. I took my time to study. Onwero, I counted the number of Nollywood superstars ngolu from 2000 to now. Mfuna the number adoro to if I now. From that time, the number of them ngolu. Nde lulu numbers ahụ nwere ike ahụ ngonu ụmụnna ya as a whole. Ịghọtago, ahụ ngonu ụmụnna ya ma ndị megolo okenye. Ịghọtago, ha ngonu ụmụnna ya. So ka ezi ife Nollywood as a body comprised of ndị Igbo niile ma ndị Yoruba ma ndị Hausa ma ndị Ghana na art film ego ha ọnụ ha waja nọ na Nollywood. Ejike moment of truth, you are welcome. Ịghọtago? So ego ha ọnụ ha scatter all over Nigeria from different states. Egochasia number of mmadụ ole nwugoro n'ime ha from 2000 to kịta. Efu na that number alone nwere ike ọnwụ na unu eluzugo that number na ụmụnna ụnụ alone ọ na ụmụnna na-apụ dị n'ogbe eluzugo mmadụ karịrị mmadụ one a esi na onwere ife na-eme ha gụ na-eme ha ya nwụzi anwụ. Ọ bụrụ na onye baa Nollywood ọ ya nwụzi anwụ ka nje baa ya mmadụ agoda art film onwe acting karịrị nke a na-eme onwe for 7 months nọ na app a amaechi mmụọ na go movie niile art goro since nne ji mụ ya okwu bụ ụdị okwu nkwugoro 7 months dala ejike ịghọtago film niile amaechi mmụọ na go art goro since o ji wee art ra film in 7 months nọ na this blue app na-ekwu okwu bụ ha fụfụ okwu nkwugolu na blue app a ọkamụrụ actor the only thing na mejebụ ba association ha Nollywood ejebụ mbe nchọkịta eje mba ahịa ọwụrụzie na onye ba ha ahịa ọwụrụ imota ọya nwụzi anwụ ọya rịazi ahụ eje mba ya nụ ego ne ka ejikwa na abe ego n'ọnwụ na-eji na abe eje mba ahịa achọrọ m ịnwụ mana ọhọ kịta mana at the end of the day nwe onye ji ndụ ya aka amara Chukwu ka ihe ada ayọ ọ grace of God ife na-edu anyị ịghọtago ọ grace of God ife na-edu anyị ihe ada atụ kiafọ ka mmadụ ibe ghara iwepụ ndụ mana ọ na mmadụ ibe ga-ewepụ ndụ oge a Chineke kwuru na nke oyi awụ olu oge a you must peme olu oge a you must peme mana the most important thing wo ka I understand ya ife wo eziokwu maka na ọ naanị eziokwu ya eme ka ị pụọ n'olu oge ndị a na-ekwu enwere nete ndọka power asị ha na power na anyị na ụmụnne anyị awere na ruo n'ụka ekpewe ekpere sụwa speaking in tongue efu anointing ọ ka njụ ọnụ onye na ebe a onwe obodo ndị na ebe a
dalọ ndị anointing n'ụlọ ụka ka nwee mmanụ na ọ pụrụ n'ọsọ mmụọ onye amaghị ife a na-ekwu ife ụfọdụ nwere ike kwụrụ ọtọ na etu a ọdụ ka amụere gị ọkụ n'ọkpa ọkụ a na-agbahụ n'ọkpa ị na-eti mkpu etu a na-ama n'elu fururu ugbe na ụfọdụ ọdụ ụka nwere ubumọkụ si n'anya pụọ etu a pụọ Jizọs ahụ ihe eti wee figbugharịa daa n'ala ụfọdụ ịrụzuo kọntrol ajụ ebe niile ọdụ ụka ị na-efe efe n'elu ikuku ife ị na-agwanụ m ife ahụ ife mechala ụfọdụ n'ime anyị ewitnes gị ọnya ka ọ ya ejiwu ị na-agwa mmadụ na Jizọs adụghọ ọ na-agwa unu onwego enkaụnta go Jizọs ọ wụrụzie na ọ na-eme akpọ Jizọs ya ha arụsị ndị China abịa rụwa ọrụ mana afọ ahụ nwere pawa dị na ya ịghọtago ọsụkwa enyawo na-ekpọ Jizọs ya arụsị ndị UK abịa rụwa ọrụ. The fact is that na that name nwere power and na that power na-arụ ọrụ. Speaking in tongue ga na-ekwu anọrọ m ebe kwuru na onwere mmadụ ole dị otu anyị receive the spirit of speaking in tongue. Bịa onye mma mụ na ewe wee bịa night vigil fụbụrụrụ da wee sụwa speaking in tongue ọ na-asụ ya wee ruo taa. Ama m mmadụ one mma encounter goro ekwuo na o nwere gift Chineke na Chike n'abalị a na ụfọdụ ya enweta gift ibu amụma na ụfọdụ ya enweta gift ịgwọ ọrịa na ụfọdụ ya enweta gift izu ozi ọma. Receive it 1 2 3 1 2 3 1 2 3 ofie ebe niile a lot of ndị mma receive gift ahụ taa. Ụfọdụ n'ime ha wụ strong EFAC members ndị mmadụ ma amata na-eji afụ ụfọdụ n'ime ha receive gift ịbụ abụ na-abụ abụ na kwaya na-abụ abụ na ife a wee ruo taa ọ gift ha receive ịghọtago Ifeoma Achụ say I have experienced that's uncountable during my personal prayer life. What are you telling me? A na-abụgide abụ etu a odoghị anya n'isi go na this planet Earth pụọ na ịnọrọzie ebe ahụ ị nọ nwụrụ ọkụ ọ ya agbaghị because ị nọrọzie mmụọ gị apụgo your physical body nọzi mana mmụọ gị ejewarugo. So onye nwebụ that personal encounter ka ọ ya da agbagwoju anya. A lot of people enwego that encounter. Ndị nwego that encounter ị na-akọrọ ha ife niile ya na-akọrọ ha ọ mmadụ ka ị na-agwa ọnwụ na ịma hụ na-enwe prophecy bịa ka mkpojeru ebe ihe eje nwa aka iwe efu n'anya bịa ka mkpojeru ilu ebe ahụ nwa efu n'anya ọhụ mmadụ ya agwa gị ejighị Igbo agwa onye ọcha. Daily Bishop Prosper ama ka mkpọrọ onye ma ama Daily Bishop Prosper ama ka Bishop Prosper ama si etu a nya gbaa agha ọtọ n'ihu gị etu a you see Daily awụzie nọ na St. Mary's nke emi St. Mary's Cathedral emi Daily awụzie ka awụzie si etu a gbaa agha ọtọ ka ife awụzie ji wee were egwu ndị ajọ mmụọ ndị dụka ịnọsị na chikasị ha burukwa moto bute ụfọdụ ọ napụzie ewu moto ahụ anapụ marụ na spirit gwara ya ewepụ ya iburula cruiser pụta ọgwa ahụ na ọ chọrọ mmadụ na-ebute narịa moto butere ya moto reject ya gwa ahụ na ọ chọrọ. Gift ọsọ ogwu nwa obere oge kịta ọ retire mana ndị awụ ọkụ ka ha wụ okpomọkụ awụzi ahụ eri nri n'ebe awụzie nọ ka m na wee fụ ife Ebuka Obi na-eme na-agba ndị mmadụ ghalị ka o si eme how many days fasting. Daily awụzie oge ọ nọ DCC ibe na-ala ha ụla ọ nọ na field DCC ebe a ka ọ ya nọ mechi fasting ebe a ka ọ ya nọ wee mee ife ọ na ụfọdụ onye ọnwa eme dry fasting. Kedu ife ndị mmadụ na-akpọdo ife oge ma mụ nọ ndụ eme na dry fasting 3 days bọsị mmechiri elu n'ụka St. Mary's pọpọ ka o butere na flas ka ifu na-ekwute ife
Kerifunu na-ekwude ife a pastor ya ekpechalu gị ekpele nye gị samse ya agụ nye gị ekpere ihe emere onwe nye gị fasin ihe eme gba na Chineke ya eji aka kpughee elu gị ife dị otu a ime ekpere a first day ruo ife dịka na second day or na third day ị nọ na nlọ ekpughee elu gị ife ahụ efe life ọ na inwe ha idea ọ na inwe ha idea ọ na inwe ha idea jụọ nụ ka nkọwara ọrụ ike bụ ịghọtago onye ka a lot of ndị be anyị n'obodo oyibo ịghọtago o nwere ike ndị ọcha duto na ndị ọcha chọzi so much freedom onye ọcha achọghọ ka ị na-enye restrictions here and there onye ọcha achọghọ ka ị gbe ọkụ 5 ga-apụtazi na gate ebe eni ọ chọghị ọ be ha ka this freedom ka this freedom of speech, freedom of whatever ọ be ha ọdụ enshrine in that democracy ha wetara anyị ọchịchị onye kwuo uche that na ị nwere right ikwu provided na ịdaghị iwu so ndị ọcha believes na Bible na preach so many principles do against the kind of free life ha chọrọ ide ebi that's why iji wee fụ ụfọdụ n'ime ha ji wee na-eduzi away with their spiritual life but ụmụkwa ndị ka do highly spiritual n'ime ha ije na-emulate ha ka ebe na-eje emulatiri ha ka ebe na-eje emulatiri ha nne gị ọ dabụghị under anointing eje wee ma arrange a lot of us na ebe a anyị anọ na night vigil mgbe ahụ night vigil na-ewu ọfụma anyị anọ na night vigil ma ọ na crusade anointing eburu mma butuo n'ala n'ihu ma ọ bụla adụ ụlọ nwaanyị butuo n'ala n'ihu ifubughe eji eme arrange ndị ụka ọkwụrụ ya ụgwọ ndị ụka ọkwụrụ ya ụgwọ ịghọtago now quick one nke mee n'ihu this same awuzie na akpọrọ nwelu what do you man but they are the ones who brought the Bible meaning what so ọ bụrụ na nna azụ afịa a lot of people si n'aka mbịa Zambia mgbe nna azụ moto pass taa wiki ka m na-elezi mana a lot of them na-elezi moto pass mana mụnwa kpọtara ha tii ha n'ime moto pass ya ha haziri moto pass what difference does it make that na ọmụnwa onye introduce ha to moto pass but ahazi m azụ moto pass taa na azụzi week does it make any meaning Rojeni ọba Romi eze ọnwụka onye a trenuru ịnọsịn na Nnewi ahịa ejike siri ezugo global TV ha I only fell down once in my life ejike kere ebe ịdara ada Romi eze ọnwụka Rojeni tourist village ọba onye a trenuru ịnọsịn bai na motorcycle spare parts tata Romi eze ọnwụka Rojeni ọ ka na-azụ machine pass ọ ha azụzi machine pass but that doesn't mean that na machine pass business adụghọ lucrative. A lot of people zụrụ machine pass ya na Nnewi a divert go into real estate ụfọdụ n'ime ha gbago Lagos na ozi aspanda na azụ motor pass ịghọtago does it mean na machine pass aka bụrụ a lucrative business ebe a ka unu eme mistake na ndọcha wetara anyị ụka does not mean na ha ka ya awụ master n'ụka ahụ mmadụ na-etrenucha mmadụ nwa itrenuru akazierighị mma what are you telling me nwata na-aka onye nkụzie nwa bụ onye na-aka master nwa na-aka nna ka nne so what are you telling me mmadụ na-aka mente kedu ife na-agwa m yes thank you yes I can introduce you to a club ịbata na that club hapụ go na that club kwazie na that club kwuo na match ozie that does not mean na onwe any benefit do na club that na ọdụrọzie
mụnwa achọrọzi. That is what it means. So ọ bụrụ na ụfọdụ ndị ọcha jụrụ na ha ya ejesu ụka, it is their own decision. Onye inventory the first motor vehicle, ọ bụrụzi moto ahụ inventory ka a na-agbata, and ọnwụ nọ ndụ o nwere ike ọ ya agbasi nke ahụ inventory. Are you not aware? Onye inventory the first electric bulb, ọ bụrụ na ọ ka nọ ndụ today, onye nekata the level and the number of electric bulbs nọ n'afịa, nke ahụ inventory self onwe ezifo o ji eme. So what are you telling me? I can actually come to your place and learn something. I will come back to my place and do it more. It is happening. So who says that that we cannot echo more than them? That they cannot backslide if I have a lie? Who says they cannot do that? A lot of people converted the mother to Uka today. They busy John Dotata. Mananda ha converted. How lead to Christ. Now what's stronger today? What are you telling me? It is happening. I'm a lot of people. Oh, how lead the people to Christ? That how lead to Christ. Their spiritual life had intact. Everything had to intact. Mananda how lead her to Christ. Aback lead go since. Nebizia Jondo. He can afford to name herself. And Wosiana. For the name her Jondo and the Gua. For the name her be miserable today. Yes, the Bible said that the first shall later be the last. So, or not all possible if I will with the fulfillment of that scripture. Or if it or get an the 1,000 or na have 1,000 as a joker. Now have 1,000 and wasn't that highly spiritual anime. But I'm counting with the case and some greater percentage of them as a joker. Do of course, name and don't believe in a freedom. Keta and keep as well. Onya batana henye kuna freedom woke no woke wine no woke no wine okiwema the level of freedom actual. But of course that particular EU ya too difficult work on Africa here because of how we grew up. So now you know why it will be difficult for Christianity to leave Africa here. Now you know why it will be extremely difficult for Christianity to leave Africa. It is highly difficult. We haven't yet got into that level. Even though the highly compressed, or say they listen to her as if no one had anything name. On your church, okay, well, no me if I will. In fact, all know how the constitution how wage they have. On your church, or the to life is sorry, I dem. Hand your child freedom, ye moments, amulamu, ye moments, pelumpe. So all the totally out of place and logic for somebody either may compare Christianity here. Kumuyi lulu India, of course on India hana nana. Who says that Nigeria cannot be a tourist center because of Christianity? Who says that na if I am Dutch would buy and Dutch had that plane and be a buy? Makata same thing, how would I lie? Who says so? Who says so? Okwonwere obodo nnụrụ no akwụ ka ogono ha bịa wo na Nigeria je kobe ha ka ji we na produce ife niile ha na-alụ ha na-ebunatakwazila anyị na Nigeria ebe a bịa na-ewolu mana na Nigeria ka nnụrụ ha bịa wolu palm tree ahụ ha je kube ha. So what are we saying? A lot of us we go encounter with this Jesus and a lot of us and we go encounter, including you. Education that go once. Go no kwaturu once. I do kwaturu. Spirit how kwaturu mba. Honors the resistance. Ojeme go holiday. Ona chiga ge bosi bia. Ngwa nese na ya ata under anointing. Bia ka mkporo uje na nka awuzie. Bia sef ka mkpo chidero obase enyi nwoke. Ka mkpo chidero obase enyi nwoke. Ka chidero ametu aka. Kamano ne ya somaso to ko mi sinana especially nka mma agwa na ekpe no isi mma dia agwa uzie ni ne isi itare ka ya de fio mana azu iwele pori ya weta na ngwa uzie ni ne isi ifo ya command ebe no wetare mmụọ ye fio wasicha ga azu e ma na ike na abo ekwugo na Chineke ya ezute mmadụ 100 eba 1 2
3 go ifu budu nke ọhụkwụ ịma na ha che na ebe anyị nọ wee fụ ife a na-eme na Zion nọ na Zion ọ na Redeem anyị fụrụ ya na Anglican Church ebe anyị na-eje anyị adasị eje night vigil mgbe ahụ anyị adasị eje crusade anyị adasị eje praise night anyị jechara ife niile arụ ụlọ ụka ahazi eje ministration hour Wednesday prayer receive it ndị na-ekuru nwa 1 2 3 efuma antiu fuma mmayo fuma your grandmother fuma enyi wu nwoke fuma enyi wu nwaanyị gidigidi ife ya ebe niile ife niile ahụ warị nji onye kwụrụ ha ụgwọ na dịarị nji onye kwụrụ ha ụgwọ na arị nji nke ha na-eme mgbe ahụ so onye gwara gị na enweghị ike adụghọ o nwere ike wuruzikwa anọ arụsị ndị UK arụsị ndị England ka ha tiri n'afa Jizọs ya mana nwanne okwe for that name jee jụọ ndị anọ into the high occult ndị belong to the highest level of witchcraft jee jụọ ife ha ji atụ that name ewu hapụ maka movie ife na agwaghị life ọkweghị akpụzi na that name here ma ọ mgbe aha ibi body school ebiri body school anyị ma ndị dụcha possess ndị dụcha n'ọcha na no initiate shall into otu mmiri mgbe aha anyị nọcha body school anyị ma ka o si adụ ife ifụrụ na-eme TB Joshua hapụta ha na command mmadụ mmụọdụ n'ime onye aha na-ekwu okwu o mere mgbe anyị nọ body school na ọ na-eme anụ kata etu a ụfọdụ Wednesday prayer etu a invite ya ofu minista guest minister ọbịa ịghọtago ọbịa etu a ekpere etu ife onye nọ n'elu bọnk ife onye go na ya na ama ofu bọnk onye nọ n'elu bọnk onye wụ nebọghị etu a na bọnk efie kata ekpere etu a ofiegburu da efoda pastor o jekwuri ebe a see I command you to speak right now. Who are you? Ifune bogo malu pong onye na-etine n'enu pong go ma onye ịnọ n'enu pong ya nyanwa na ọ na-ana ma onye beti uru dị etu a nke dị etu a nna ife ọ na-asa n'ọnụ o mere mecha say I command you out of this body ifu ye owori si na-eji ije n'ana anyị fụchara ya n'anya ọ bụrụ na Zion ministry ka anyị fụrụ ya for the first time ọhọ na winners ahapụta ekpu dị ekpere ahụ winners onwe onye ya bịa metụ gị aka onwe onye ya bịa ebe ahụ ịnọ bịa jụrụ ajụjụ winners ya dị ebu amụma are you not aware winners nwere iwu prophetic words ka ya dị enye ị na-claim by yourself ha ewepụta this week si na tata na this week no prosperity ifa wepụta slogan declaration ka ya dị eme ị na-claim by yourself o sike ike n'ifu ebe adịbụghị si na o nwere onye nọ hia o nwere ike si na o nwere ndị n'ebe a na-achọ nwa no na-eyizi iwu nwa nwoke na-eyizi iwu nwa nwaanyị onye ọbụla na-ekele mgbe ya testimony ya na-abịa Shilo ma ndị ọcha fly elu for Shilo ifu testimony na Shilo a na-enye testimony onwere onye metụrụ gị aka onwe onye kpọrọ gị afa ndị ọwụna nwere ụzọ ha si eme nke ha ị na-ekwu anyị fụ na onye depọ ada agbakasị onwe ya ikwu okwu sef na-esiri ike ayet ife a na-eme so those things do real we have seen it mgbe ahụ ebe 1999 ahụ a lot of people do initiated hapụzie na kịta ụfọdụ ndị do initiated n'ime mmiri na-arụzi eze nwaanyị taa ụfọdụ n'ime ha na-ericha amoosu ịghọtago mgbe ahụ onye ahụ agwaghị n'ọnụgo dị na mmiri mụ ụmụ na mmiri ị nọrọ na-agbasịsịarị nke dị ya n'aka ọ na-eti agwaghị na-agbapụgo efe ọ n'ọfụrụ ofu a na-agbapụ ya ofu ahụ ọ na-eti o merụ n'ihu anyị ma cousin o merụ n'ihu anyị ife ya n'anya ife niile ahụ chenjigo nwaanyị onye ejiwe ifuzi ebe Ebuka Obi na-eme
ma ife ebe Jerry esara ndị otu na-eme ọdụ strange. It happened even in Anglican churches. Jee na St. Mary's Cathedral taa onye nọ dia wo venerable awụzie wọkụ na-ele ụbọchị o ji eme program ya na St. Mary's ya field niile na-eju eju ma luxurious buses ya ebu ndị mmadụ si ma Ọnịsha na ebe niile ma Ọzọbụlụ ma Nnewi South ma Siena buses eju ebe niile Coastal buses eju ebe niile. The same thing with mgbe Shia dịka Obi Emmanuel na ebe a bife ewoje ịda Nnewi South. Ịghọtago? What of Bishop Ezeofor? What of Bishop Prosper Ama? Ndị niile ahụ wo abụrụ sọ na ha awụ ụkọchukwu mana fa abụọ ọkụ na-ele ele. Enwere so many of them ọkụ na-ele ele. Jee na Sembat Lagos jụọ onye a na-akpọ Frank Anonibe, Peter Ndeche, Shuks Abraham. Jee jụọ ese ndị a na Sembat Anglican Church Lagos, Deliverance and Healing Unity Sembat. Ndị a melu mkpamkpa, ndị a melu mkpamkpa, ndị a bụsisiri a lot of alụsị niile a na-atụ egwu n'ụfọdụ communities. Deliver a lot of people. Ha na-eji bus ka ha nnukwute bus kalozos bus a ịtọ na ịnọ wee land ya that particular community na Igbo Ukwu ma ọ bụ Nnewi. Ha bịa ebe ahụ brother Frank na-emuchi anya wee bụrụ isi alụsị. Ọ na-ata alụsị ka chewing gum. Arlington, I will say ya retire very soon. Na St. Mary's ka ọ ya anọ wee retire sef ntụnsi anọ. Ọdụ ọha na omego old etu a mana na St. Mary's ka nnụrụ ya anọ wee retire. Ọ gbagotana mana ọkụ na-ele ele. Ịghọtago? Enwere people anyị experience ya na Anglican churches si anyị. Ịghọtago? Ọ bụrụ na ụmụ Pentecostal churches ya ka anyị ruo olu wee fụzie ya for the first time, hapụ ndị na-agwa gị ndị niile na-agwa gị ewe asị wife ha na-atụ. What of ndị FAC? Ka ife ndị FAC na-alụ, ndị SU Scripture Union, especially ndị FAC, a lot of people nọ na FAC wụ ọkụ na-elele ka ha wụ ha nwa akpata mmụọ ji ahụ nọ n'ime aka ha taa ya ka granọt. Oke ngwa ọnwụ na ụmụ alụsị niile ahụ na ike dị na ụmụ alụsị ahụ ka ndị abịa gbupie nwaanyị na ogbusi ndị abịa gbupie. Ọnwụ na alụsị niile ahụ abịa pụsị na pawa dị na alụsị ahụ karịrị ndị abịa gbupie. Kedu ife kpata na ogbusisi ndị abịa gbupie? Mana amam mmadụ na-abụ esighị ike, ofu onye okpu na-eze anyị, ofu onye ụmụ abụbe ndị nna m ochie, ha esighị ike. Ịghọtago? Here in Manitoba, Canada, Easter celebration started yesterday. Ifuge, ịghọtago? Amam mmadụ na-abụ esighị ike, nya ka ihe eji wee mmanụ ike dụkwa. Onye nke ọzọ dị n'okpuru eze anyị, alụsị ahụ o ji ebupụ gbaa ya ọkụ. Ife alụsị ahụ kụrụ ya seasonal madness. From January to April or March, ọ na-awụ ya ala. Ọ na-eweta akebe June, ọdụ mma. Ifukwu oyiri akwado mma. O nwere after 4 months, ala ha bịakwa. After 3 months, ọ dụkwa mma. Mana onye nke ụmụ agbụ nọ na FAC mgbe ahụ wee jebuo alụsị, o wee tipụ ya ala. Ọnwa onye ụmụ agbụ n'ebe a, ịya ma onye na-ekwu. Iwuru onye uru agụ ma na ọfụma, ịya ma onye na-ekwu ife a. Ọ na-awụ ya lata na-akpagharị ebe niile. Alụsị ha ji ebupụta pụsịrị ha ala. Mana o nwere ndị je were aka ekpe bụrụ alụsị a tụfuo mmụọ ya ọkụ. O nwere ife mere uwe luo tata. Ama m onye je ebusi ndị niile dube ndị nna m ochie. Tata ọ na-emere onwe ya ife narị alụ ahụmako so na highest person na-alụ ahụmako na Nnewi ya n'uru agụ ahịa ka mkpoke n'uru agụ ahịa. Ọ lụcha n'ụlọ enu one na-emere onwe ife na-agba moto. Mana o wunitere isi na nya ọkụ na-elele ka ọ wuo. Mana ọ kpatara ego nya mgbe ahụ sef onwebụ ụdị ego nwere kịta. Ịghọtago? Lụchalụ nwunye ma skuul sef. Mana ọnya bịa bụsịsịcha alụsị niile dube nne m ochie nya kpocha be nne m ochie ife bata ya ozugbo. Oge mbụ
ọkụ osisi ya bata n'ibe ndị nna m ochie egwu ha atọ ihe egwu anyị ekwedo gafe n'ihu ebe a ọkụ osisi ọchịchịrị bịa ha kwa mana ọnya bịa kpuchasị ebe niile ife bata mazie family agadaga ukwu ọjị ahụ ị na-anụ as for ebe 2001 2002 2003 ukwu ọjị ahụ kwụ around here 5 kwụ ife kwụ ebe ahụ ka iwe marịzie ka shedi yesi wee du n'enue wee marịzie ka ime ebe ahụ ya adụ ifu ka iwu geeti dụ okwu agwụ ife niile ozo gwa ya ekwe n'unu gwa ya ekwe kwaka na geeti ya na ọkọsis ohi abịa ha abịa mgbe ahụ nwanne my mom nke bịa ba unu anaye ọbata agbagha eye tenant bi ebe a wee je na-akpụ isi n'ihu shop dị n'ihu be ndị nna m ochie wee je konukọ wuti ndị mmadụ wee je konukọ wuti ndị mmadụ wee bata mma anyị nọ na-alahụ ụla n'ime gbaa mma ka na chiara wee je konukọ ndị mmadụ ha wee bịa wee bata wee je kpaka gada mpa wee na-akpọ n'ime palọ ya wee je bupụta tv je bupụtakwa gọnụ wee pụta wee na-akpọ n'ozu obi dị ebe a wee were oke ọkpa wee zagide ozu obi chi wee fo ha zagidoro ozu obi chi wee fo ha zacha ha azagharịkwa ha zacha ha azagharịkwa ha zacha ha azagharịkwa ha zacha ha azagharịkwa ha zagidoro ya chi wee fo ọka iwe mmalụ ụdị ọgwụ dọ n'obi a mana igwe amaka abịa bụsisi ife niile a bụsisi ya today bụsisi ha ncha niile today ịpụta isi na ịma hụ na ife dụkwa ọ bụrụ onye afụ bụ ife oge ebusisichara ife niile ahụ o nwere ofu mama zoro ezo mama ekweghị ewepụta ya mama ụmụ achụkata na ya ebe nke ahụ dụ ịghọtago o kweghị ekwu o wee ruo mgbe ọ nwụrụ o nwee wole dị biribe ndị nna m ochie ọfụma utidie mechaa jebe Abuja mechaa afta ndị mmadụ nwụrụ nwozo ọbatakwa mama wee jebe Abuja wee ruo Abuja mgbe ọ nwụgolo wee je gwa ya ebe o debere datin fọ ndị na-asị na ife ada eme wee je gwa ya ebe o debere datin wee gwe ya ọ bụrụ na ọ nata ya jee soso and soso place jee wolu datin owo je ya be nna ya o nwere one old man nọ n'obi nwanụ ọ gwa ya oluo ya were eji enye that man ka ahụ dụkọ nke o ji wee bi ije di maka nna ya emekwa dibịa ọfụma di emekwa dibịa kpuchisi nna m ochie antisi ha Abuja bata ozugbo kpọọ ha my mom jee na wodrobu ahụ ma ya aka n'elu wodrobu ebe ifu ka o si wee kpukwe ma nke o si wee wolu ntụ kwụọ ya imeghe wodrobu ahụ imeghe kọbọd ahụ ya afọ ife doro ya mana ya mana ọkụdoro ya n'elu wole akwa o ji akwa kpuchie ya wolu ntụ kwuchisi ya amadụ na ọda ebe a antiru ebe ahụ ozugbo mepee ya wọpụta ya from ebe o debere ya oje Nnewishi ngụnwe nọrọ ebe ahụ na-asị na ịmụhọ na ọgwụ na-asị na ịmụhọ na ife na-eme ịjọsụ na-alọ nlọ you are just deceiving yourself the fact is that na all those arụsị dụcha powerful mana ndị bịa wepụ ya ji ike karịrị ike ha wee bịa wolie that is the truth etokwa ka ọ dụkwa onye na-eje ụfọdụ ndị na-eje ebusisi arụsị ụbọchị ọhụrụ na ị nwara anwa dapụrụ n'okwukwe ụfọdụ ụmụ arụsị ahụ ije ebusi abịara ọgụ afara ya awụ sọrị so sometimes anyị na-ekwu okwu ma anyị na-agwa first class information of ife ma fuka omelu ebe ife ma fuka omelu Deliverance and Healing DHU Sembata Anglican Church Lagos nwa akpata ọgwụ niile ahụ dobo n'aka ị na-eme na guru mere ha ekposisicha ewo katapila level ebe niile gwonu me foundation na unu na onwe ife na-eme
Magonye Peter Ndechewu. Magonye Frank anu nibewu. Oye me n'ezigbote ochie. Eje ya gbagota n'ofuma. Mana ọkụ na-ele ka ọwụ. Ife ọwụ fire. Ya. O ife ọwụ. Ese na ịma hụ na ife na-eme. Keke ihe sido ma na ife na-eme. Ife na-eme. Onwe ndị na-afụ ụzọ. Bịa ka m kpoje onye ya afụ ụzọ. Bịa na amam ndị na-afụ ụzọ. Ilu ebe a osi etu a gbaa ọtọ. Especially iwuru onye na-esi ngọ. Maka ndị a na-esi ngọ a na-enye ha special, a na-emepe anya ha specially na ha nweta ụdị mmadụ dọkarị. Wole amụma pupu ọkpara n'ala. Last story. Ofu nwa dị ya na mụrụ bai nọkọtara mgbe ahụ amụm ife mere ya na Lagos. Ala wee kụpịa eweta ihe na moto wee buru ya from Lagos wee ebunata ebe ha wee bunata ebe anyị mgbe ama mụọ maka na o wee nọrọ na Shell ebe etirie every time ọ na-asị awụzie sibuje na nke awụzie ma mụ wee sị ha na ọ bụrụ na onye asị unu buje na nke awụzie buje na nke awụzie ewee buru ewe jewe na nke awụzie welo na nke awụzie ebe bụ ogo ekpere sọsọ ife awụzie jụrụ ya ewu ikwetalụ na mmụọ wụ awụzie ụlọ ọnụma akpa erughị ekpere na ya adụ mma ọsị awụzie wee sị in the mighty name of Jesus I command you to be healed in Jesus name. Okwuo amen. Si ebe ahụ nọ na Shell bilie wee ruo tata mụ na ụnụ ọnụgoli disinsi over how many years? My mom eme na 12 years ọ nwụrụ mazi mgbe ife a na-agba ume. In the mighty name of Jesus I command you to be healed in the mighty name of Jesus. Okpehe ekpere ọkankụ otie amen ozugbo tie mkpumanie. That is the end. Settled. Onye na-agwaghị na ike adụghọ na ekpere ndị a n'obodo oyiwo na-agwaghị na ike adụghọ na ekpere. As a matter of fact, onwekwa video mmeri ụfọdụ n'ime ha na-elive by the grace of their parents. Ụfọdụ n'ime ha nwere ike owu grace nne ịghọtago. Ụfọdụ n'ime ha na-elive by the grace of their mother maka ndị nne na-ekpekwa. Ụfọdụ ndị nne enweghị ife ha kịta n'ụwa na-awụghị da intercede for ụmụ ha niile. Ụfọdụ ndị nna ụfọdụ ma ndị mụọ ọgwụ n'ime ha ma ndị mụọ chukwu n'ime ha ụmụ ha nke mụọ ọgwụ n'ime ha awụ ụmụ ya ka ọ ya ada abụọ ntụfụrụ n'ebe ife niile. Ọ chụpụ aja na Ọkịja ojechu aja n'ihe mbọsị, ọ chụpụ aja n'ihe mbọsị ojechu aja na Oraifite, ọ chụpụ aja na Oraifite ojechu aja na Nnobi, ọ chụpụ aja na Nnobi ọ bịa chụọ aja na Nnewi. Ife niile ọ na-agbagharị ịwụ maka ụmụ ya. Ịnọrụzie ebe ahụ ịnọ na-eko na-aba debe ahụ na onwe ife na-eme. Ọga nna gị uwe onye na-eme ife na-akọvarụ, nne gị uwe onye na-ekpete ekpere na-akọvarụ. A lot of these people ị na-afụ na-ebi wayward lifestyle ma na-prosper. Ya manụ nne ma ọwụ nne na intercede ọnụ nwunye sefu ji ọkpa wee na-eje ije n'isi ya isorie nke nwe enweghị onye na-ejere ọbịa nweghị nke ịma isorie na-ekwu ọ na-ekwu isorie na-ekwu afọ ahụ sorry your name is sorry ekwu na this broadcast no oye ete aka ịghọtago. I will end this broadcast here. Echi na-ewu Easter ka abalị amaala anyị mma. I wish all of you a happy Easter celebration. Echi niile anyị emenwebe live broadcast ka anyị wee enjoy ya Easter together. Daalụ ndị niile joinụrụ anyị ka abalị amaala anyị mma. Aka gwụgwọ nwanne unu nwoke Esungo ofu onye na Nnewi kachifonu.